n'afa na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụka na-eme nnukwu mmemme a na-akpọ Palm Sunday, mgbe anyị ji echeta n'ụzọ pụrụ iche nnukwu njem dị nwe anyị Jesu Kristi jelu iji were banye na Jerusalem dịka onye eze. Obodo niile gbapụtalụ na-efe igu, na-efe ọmụ, na-asị Hozana n'elu kasị elu. Ịdị ngọzi bụ onye ahụ bịara n'afọ Onyenwe anyị, Hozana n'elu kasị elu. Ya bụ tata, n'agbanyeghị ọnọdụ anyị niile nke ụwa anụnwa, n'agbanyeghị nsogbu gbara anyị okilikili, ka anyị were ọnọdụ nụnwa were kwupụta n'ezie na Chineke anyị na-efe bụ eze. It is only when we recognize His presence, His kingship, it is then that the mercy of God will be upon us. And when I say ka anyị werezi ohere nụnwa were natazie isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ka anyị chetakwa n'ụzọ pụrụ iche ọtụtụ ụmụnne anyị ndị nọ n'iru ọgụ, the first responders and the frontliners, the nurses, the doctors, all the people who work in the healthcare. Ka Chineke nọnyelụ ha niile, chekwaba ha n'ike nke nyanya niile. Anyị na-echetakwazi ụmụnne anyị niile ndị nọ na nyanya, ọkacha ndị ọya n'ụwa nwụdogolo. Ka Chineke ji aka ya bịa fichaa anya bụ nyanya ka ha nwere onwe ha. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rabara m ose bụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ayịyọ ka ji ike niile na dị ndụ ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jizọs Kraịst onye nzọpụta anyị, imere ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe iji tọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozuo isoro keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya.
anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị enyela m ire nke nwaazụ, ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyela m onyinye nke okwu, ọ na-emeta m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dị azụ. Onye nwe anyị emeghela ntị m. N'ebe mụ onwe m nọ, enweghị m ike ọbụla nke m na-agbaketa azụ. Ihe azụ m nye ndị na-adọ m aka n'ahụ ọnụ agba m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m, na-abụ m asọ n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụbara m n'ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nkosebụ ụwa ekele dịrị Chukwu. Azịza: onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ndị niile hụrụ m na-achị m ọchị, ha na-emi m ọnụ, na-efe ka isi na-asị, o chekwubere n'onye nwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọhapụ ya. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbakụta m azụ? Ọtụtụ nkịta gbara m gburugburu, igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ m aka m na ụkwụ m, enwere ike ịgụta ọkpụkpụ m ọnụ. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ha ekeela uwe m n'etiti onwe ha, bịakwa were ya fee nza. Onye nwe m agbahapụkwala m. Onye ọgbụgba ume m, were ọsọ bịa nyere m aka. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otito n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ onye nwe anyị otito. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipaị. Isiokwu: o budara onwe ya ala, ma Chineke buliri ya nnukwu elu. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ịha ka Chineke dịka ihe ọ ga-ekwudosi aka ike. Kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werela ọnọdụ ohu. O mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya ala, wee rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebuliela ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kachasị aha niile elu,
ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile e kere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe ma ihe niile dị n'elu ụwa, ma ndị nke dị n'okpuru ụwa, ka ire dum kwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otito. Okwu nke ose bụrụ ụwa. The Lord be with you. And with your spirit. The reading the Passion of the Lord according to Matthew. Glory to you, O Lord. Now Jesus stood before the governor, and he questioned him. Are you the king of the Jews? Jesus said, You say so. and when he was accused by the chief priests and elders, he made no answer. Then Pilate said to him, Do you not hear how many things they are testifying against you? but he did not answer him one word, so that the governor was greatly amazed. Now, on the occasion of the feast, the governor was accustomed to release to the crowd one prisoner whom they wished. And at that time, they had a notorious prisoner called Barabbas. So, when they assembled, Pilate said to them, Which one do you want me to release to you? Barabbas or Jesus called Christ? for he knew that it was out of envy that they had handed him over. While he was still seated on the bench, his wife sent him a message. Having nothing to do with that righteous man, I suffered in a dream today because of him. The chief priests and the elders persuaded the crowds to ask for Barabbas, but to destroy Jesus. The governor said to them in reply, Which of the two do you want me to release to you? They answered. Pilate said to them, Then what shall I do with Jesus called Christ? They all said. But he said, Why? What evil has he done? They only shouted louder, Let's crucify him. When Pilate saw that he was not succeeding at all, but that a riot was breaking out instead, he took water and washed his hands in the sight of the crowd, saying, I am innocent of this man's blood. Look to it yourselves. And the whole people said in reply, His blood be upon us and upon our children. Then he released Barabbas to them. But after he had Jesus scourged, he handed him over to be crucified. Then the soldiers of the governor took Jesus inside the praetorium and gathered the whole cohort around him. They stripped off his clothes and threw a scarlet military cloak over him. Weaving a crown out of thorns, they placed it on his head and a reed in his right hand. And kneeling before him, they mocked him, saying, Hail, King of the Jews! They spat upon him and took the reed and kept striking him on the head. And when they had mocked him, they stripped him of his cloak,
dressed him in his own clothes, and led him off to crucify him. As they were going out, they met a Syrian named Simon. This man they pressed into service to carry his cross. And when they came to a place called Golgotha, which meant place of the skull, they gave Jesus wine to drink mixed with gall. But when he had tasted, he refused to drink. After they had crucified him, they divided his garments and cast lots. Then they sat down and kept watch over him there. And they placed over his head the written charge against him: "This Jesus, the King of the Jews." 2 revolutionaries were crucified with him, one on his right and the other on his left. Those passing reviled him, shaking their heads and saying, You, who respect and are revealed in 3 days, save yourself, if you are the Son of God, and come down from the cross. Likewise, the chief priests with the scribes and elders mocked him and said, He said, "Why, he cannot save himself, so he is the King of Israel. Let him come down from the cross now, and we will believe in him. He trusted in God. Let him deliver him now, if he wants him. For he said, I am the Son of God." The revolutionaries who were crucified with him also kept abusing him in the same way. From noon onward, darkness came over the whole land until 3 in the afternoon. And about 3 o'clock, Jesus cried out in a loud voice, Eli, Eli, lama sabachthani. which means, My God, why have you forsaken me? some of the bystanders who heard it said, This one is calling for Elijah. Immediately, one of them ran to get a sponge. He soaked it in wine and, putting it on a reed, gave it to him to drink. But the rest said, Wait, let us see if Elijah comes to save him. But Jesus cried out in a loud voice and gave up his spirit. All kneel for a pause, short time. And behold, the veil of the sanctuary was torn in 2 from top to bottom. The earth quaked, rocks were split, tombs were opened, and the bodies of many saints who had fallen asleep were raised. And coming forth from their tombs after his resurrection, they entered the holy city and appeared to many. The centurion and the men with him who were keeping watch over Jesus feared greatly when they saw the earthquake and all that was happening, and they said, The word of the Lord. Thanks be to God. ụmụnne m na kristo tozuru Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ, nwanne ya enyere ya aka, maka na ka o si wee dị n'izu n'ụwa, onye ume jụrụ oyi, onye ume dalụ mba, nwanne ya nyere ya aka. This is a time of encouragement. This is a time of empowering each other. This is a time of strengthening each other. Na bụ onye gbakọta ya lụ, nwanne nyere ya aka. Tata, ụka gazuru ụwa niile na-eme nnukwu mmemme a na-akpọ
Palm Sunday, ọzọ a na-akpọkwazi ya Passion Sunday or Passion of the Lord. Ọ bụ nnukwu njem nke dị nwanne anyị Jesu Kristi jelu iji were ụzọ banye ụkwụ na nnukwu obodo a na-akpọ Jerusalem dịka onye eze. Akwụkwọ nsọ kwuru that no prophet has ever died outside Jerusalem. O wee bụrụ nnukwu oge dị nwanne anyị Jesu Kristi na-achọ igosipụta na ya bụ onye amụma, ya bụkwazi nnukwu onye eze, ya na-abanye na ya bụ Jerusalem iji were lụpụta ọlụ ahụ Chukwu zijelie dịka onye amụma. Abịa n'ọmalịcha ihe ọgụgụ nke mbụ agụlụ anyị, o gosipụta anyị ọsị, I gave my back to those who beat me, my cheek to those who plucked my beard, my face I did not shield. Enyelu m onwe m na anya bara ụfụ, ezoro m onwe m ezo, amalụ m ụla n'iru, I did not shield my face. Ọsị ọzọ, I didn't do all this because I know that the Lord is my health. Therefore, I am not disgraced. I have set my face like flint, knowing that I shall not be put to shame. Ụmụnne m na Kristi, ọnọdụ anyị nọ ugbu a bụ ọnọdụ ọtụtụ n'ime anyị na-ezute ụla, arụ ụfụ, echiche, arụ mgbakasị. Ọ bụkwazi ọnọdụ nke kewagolo ọtụtụ ezinụlọ. Ọtụtụ ndị mmadụ nọ n'ebe dị iche iche nwere ike ha ma aghọtacha etu ọ dị, maọbụ okwu n'ụwa na-ekwu belu sọsọ ma ibi na be anyị n'ụwa bụ na New York. Ọnọdụ n'ụwa bụ ọnọdụ ọtụtụ ezinụlọ, ụfọdụ bizi n'elu, ụfọdụ bili n'okpuru ana. Ụmụ ada anọkọtazi ọnụ, di na nwunye ada anọkọtazi ọnụ, maka na onye ọbụla na-eze onwe ya eze. Enwere onye chọlụ ibunye ibie nyanya. But we shall not be put to shame. Ọ bụ ihe onye amụma Aịzaya kwuru tata. Mgbe Aịzaya na-ekwu okwu n'ụwa, Aịzaya nọ n'ọgba aghara, mana o kwukwazịla okwu n'ụwa iji were olu jeela aka dị nwe anyị Jesu Kristi na ụdị afụfụ ọ ga-ata, na-adọli ya aka n'agba, mee ya kaja. But he was not put to shame because the Lord is his shepherd. And so ụmụnne m, n'afụfụ anyị niile n'ụwa, onye amụma Aịzaya to shame. We shall stand tall. Isi anyị pụtalele na njem ọnụ. Abịa n'ihe ọgụgụ nke anyị na dị nwe anyị Jesu Kristi bụ eze, na ọ bụkwa Chukwu. Ọsị, even though he was in the form of God, Jesus did not count equality with God. N'agbanyeghị na ọ bụ Chukwu, mana o jere ma baa aka ya na Chukwu. O wetụrụ onwe ya na wee nalụ afụfụ na ọnwụ nke o ji wee zọpụta mụ na gị. Kedu ihe akwụkwọ nsọ na-agwa mụ na gị tata? Na n'ọnọdụ n'ụwa, if God could be humble to accept suffering and difficulty, ọ bụkwazi ihe nnukwu nkụzi nyelu mụ na gị iji umeala, obi nsọpụrụ na okwukwe siri ike nabata afọ n'ụwa na njem ụwa nke anyị na-eje n'izu n'ụwa. Abịakwazi n'ozi ọma egosipụtazi anyị nnukwu njem nke dị nwe anyị Jesu Kristi jere, na ọ banyere na Jerusalem dịka onye eze. Ọ bụkwazi sọsọ na ọ banyere na anya bụ Jerusalem, ka ọ na-abanye na anya bụ Jerusalem dịka onye eze, otu aka ozu ọnwụ ya. Mana ka o kwesịrị ọnwụ, kedu ihe ọzọ melụ n'ụwa? Where is thy power? Death, where is thy sting?
gị bụ ọnwụ kedu ike gị, o wee melie ọnwụ wee tụrụ ugo naba. Anso kedu ihe ọ na-alụtụla anyị aka na ndụ anyị dịka tata o gosipụtalụ njem Jerusalem dịka nnukwu onye eze, ndị mmadụ were igu na-efe ụzana n'elu kasị elu. He went in like a king. It was a joyful celebration. But after that joyful celebration, what happened? There was sorrow and death. Ọ bụ etu aka isi ejiri obi aṅụrị webata n'afọ 2020. Kedu ihe ọzọ sie? Sorrow and death. Mana ịbịakwazi na nke dịgụ na Jesu Kristi asị ka ọ nwụsị nya bụ ọnwụ, he brought salvation to humanity. O melie ọnwụ, o wee gosi anyị na olileanya dị na ka anyị na-aga nya bụ njem nyanya na ọnwụ, na ndụ anyị ga-agbanwelele n'oge na-adịghị anya. That the power of God will visit each and every one of us, and that the Lord will strengthen each and every one of us. Ụmụnne m na Kristi, di nwe anyị Jesu Kristi zọbanyela okwu na Jerusalem. Jerusalem should be a home of hope for each and every one of us. Ka anyị were nnukwu oge n'ụwa Palm Sunday were zọpụta okwu anyị nekwasị anya na ya bụ Jerusalem, where our hope shall come from. Maka na akwụkwọ nsọ si anyị, where shall our hope come from? As na enyemaka ga-esi n'aka Chineke onye kere n'igwe na ala. Ọ bụ naanị ya pụrụ ịzọpụta anyị niile. Ana m echeta nwere ofu nnukwu enyi nwoke anyị nọ na-ekwu okwu oze uzele ndị niile nọtụ obere nso onye ọbụla gbafere ọsọ, just sneezing. Now remember, na before now, na any person who sneezed, gịnị ka a na-agwa ya? God bless you. But today, any person who sneezes, what happens? People run like nothing has ever happened, because the time has changed. The power of darkness has come to take the glory that belongs to God. Manomu Chineke, this power will never take it. I know so many homes are crying. In my parish, St. Mary Magdalene, I receive calls and calls and calls asking me for prayers. But we know that God is there. This morning, I was so shocked. A very happy family of 4, husband and wife, and 2 of their children. The wife is in critical condition right now in the hospital, and the husband is quarantined at home. And the only son they have is also struggling to survive this. Only one in that house is free. And so the house is so badly divided. What is the human communication? Also, no son. Never Christi. Dingwanani Jesu Christ na Jerusalem. No for kani negesu zobanyoko na Jerusalem kani. This Jerusalem will be a Jerusalem of blessing for us. This Jerusalem will be a Jerusalem of hope for us. This Jerusalem will be a Jerusalem of healing for us. This Jerusalem will be a Jerusalem of steadfastness and faith for each and every one of us. Ka ebube na amala nke Chineke nọnyela anyị niile, ka nnukwu njem n'ụwa nke dị nwa na Jesu Kristi jelo, nke anyị kwere ya ụzana n'elu kasị elu, ka amala ya zute anyị niile n'ofu n'ofu, zute ezinụlọ anyị niile n'ofu n'ofu, ma were ọgwụgwọ nsọ ya niile na nchekwa bịa wee chọọ anyị niile mma site na Kristi onyenwe anyị. Amen. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile, Chukwu si na Chukwu,
ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe na ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site n'ike nke mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbue ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwere ụmụnne m na Chineke. Ka anyị kpee ekpere maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, maka nna anyị bụ Pope Francis, na ndị bishọp anyị, ọkacha bishọp nke dayasis anyị nwa bụ Bishọp Nicholas, na ndị na-enyere aka auxiliary bishops, ndị ụkọchukwu niile, ndị sista, ndị brọda, na ndị niile na-alụ ọlụ na nzukọ nsọ Kristi. Ka Chineke onye fụrụ anyị n'anya gbaa anyị niile ume. Anyị na-echetakwazi ụmụnne anyị ndị fada na-abụ ndị rapụgolo naba maka ezumike nke ọnwụ maka nnukwu ọya nwa bụ coronavirus, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ha. Anyị arịọ gị biko dị nwe n'anyị nụrụ anyị anyị. Ka anyị kpee ekpere maka ndị ụka niile, ezinụlọ niile, ndị ọya nwa tigolo ọgba aghara na ndụ ha. Ka Chineke bịa nọnyelụ ha, gbaa ha ume, ọkacha ezinụlọ dị separated as a result of this. Ka Chineke tasie ha obi, nọnyekwazili ha, ka ha nwee ike gaa through this situation n'udo, nwekwana ike nwee okwukwe siri ike iji were nabata ọnọdụ n'ụwa. Anyị na-erunyekwazi mkpụrụ obi ndị niile rapụgoro n'ọya n'ụwa. Ka Chineke kasie ezinụlọ ndị a niile obi, ma nabata mkpụrụ obi ụmụnne ha na ndokwa. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Anyị na-edotakwazi ndị ụka anyị niile, ebe ma ebe ha nọ, na ndị nọ na be ha, ma ndị nọkwazi n'iru ọgụ, the first responders and all the people nọ na front line, the nurses, the doctors, people, the home health aid, and every person that works in the healthcare system. Ka Chineke nọnyere unu niile, nọnyekwazila ezinụlọ unu niile, na ndị ụka anyị niile, ma ndị St. Fortunata, ndị St. Paul's, ndị St. Clement Pope, na ndị Igbo niile, na ndị Naijiria niile nọ na New York n'ụwa, na Amerịka niile. Ka Chineke bịa nọnyere anyị, chekwaba anyị, zọpụta anyị na ndagwurugwu nke ọnwụ n'ụwa. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị natazie isi a narị nye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị. Amen.
ezi Chukwu nabata ya, were ya mekwa ya na ka ọ dị mma, kwesị na ị ga-anara ya. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nụ. Onye nwe anyị nara aja n'aka gị maka otu nke bụ afa ya, site maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Amen. Chineke nna jike niile, onye ebere, biko were ahụhụ na ọnwụ nke so otu nwa gị bụ Jesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụ naanị anyị apụghị ime ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jikere na onye dị ụwa tụ ụwa, n'ihi na site na ebumọnụ nke anụ ahụ ị na-akpagbu agụ ime njọ, na-ewelite mma anyị elu, na-enye anyị ike ezi omume na ụgwọ dịrị ya site na Kristi onye nwe anyị. Onye igwe ndị mmụọ ọma na ike niile nke n'igwe si na ya na-eto na-esegburu ebube eze gị, anyị na-arịọ ka ikwenụ ka anyị tiekọta ọnụ anyị na nke ha, were umeala na-eto gị na-asị: nsọ nsọ osebụrụ ụwa, Chineke kere igwe dị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị enu. Ọ dị ngọzi bụ onye bịara, onye bịara n'aha onye nwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya umeazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen. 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 Nna anyị nọ n'eluigwe, ka uto dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị. Gbara anyị mmehie anyị ga dịka anyị si gbara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Zọpụta anyị na-arịọ gị, sebụrụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta na anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Nwa atụrụ nke Chukwu bụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Ụmụnne m na Kristi, nenụnụ nwa atụrụ nke Chukwu, nenụ onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ohere nke nwa atụrụ Chineke. Na-enwenụ ntozuru nke ịbata n'ime obi m, ma mkpụrụ asụ okwu na mkpụrụ obi ga-adịrịrị. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. Amen. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there, and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen. Otu ihe ka m na-ayọ n'aka dị nwenu, ka m dịrị n'ụlọ nke dị nwenu. Ndụ m niile
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, nna dị nnukwu ịhụnanya, ijirila olu nsọ nke anyị juo anyị afọ. Ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike okwukwe. Biko meenụ ka mbilite n'ọnwụ ya wetara anyị ikwudosi ike, bịakwaduru anyị na ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ụmụnne m na Kristi, otodrinu Jesu na ndụ ebe amen. Maka echi, anyị kwuburu na a ga-enwe ịgọzi igu na ike ndị mmadụ, mana dịka iwu bishọp bịala ọfụ si wee kwu, ọ sị na ama emezi nke ahụ, ya bụ na anyị ama ekezi igu n'ụtụtụ echi, ya bụ onye ọbụla ga-anatazi ya n'ime obi ya. Mgbe ihe niile na-ekwo kwụsịrị, anyị ga-enwezi oge a ga-agbakọtazi ọnụ. We give people the blessings of Palm Sunday. And so may God bless and keep each and every one of us through Christ our Lord. Amen. Onye nwe anyị nọnyere unu.